odogwu kpatara m nji sị ka m kwuo okwu. Odogwu a bụ Messi of Argentina. N'anya mmadụ dị o. Odogwu Messi so na ndị na-agba bọọlụ mekarịchagoro okenye bịarụ asọmpi mba ụwa World Cup a na-agba kịta 39 years wee bịa na-akpa ike ka ga-asị na ọka bidocha ha bọọlụ. Kedu njikwa maka Messi? Ihe njikwa maka Messi bụ na bọọlụ a na-agba ọ na-akwado ka ọ bụrụ nyanwa bụ onye kacha wee nye goolu. Mbappe agbara nya abịa kịta nwafee ya. Ọ bụ na Messi anaghị agba, Argentina anaghị agba. Messi nọrọ n'ama egwuregwu, ọ tara akpụ Argentina ka imeri ya. Maka ime asị m na ihe Messi ga-eme so na-ekpuchiri bọọlụ. Ọ sị ya bụrụ ọsọsọ otu nkeji ka ọ fọ ka bọọlụ bụ. Ime asị m na anụ nọ mana nwoke a kwesịrị ka ọ na-agba mbọ ka ọ bụrụ na ọnyanwa kacha wee nye goolu n'iko mba ụwa n'azụ. Mana ihe ọ na-alụ bụ ka ọ gba mbọ fụ na ọba Argentina nọ n'isi ọgbọ maka onwe ya. Goolu niile na-enye n'agbanyeghị na ya nwaso na ndị na-azọ ka ọ bụrụ ha kacha nye goolu, mana ihe na goolu niile enyicha bụ nyenwa na-enye enyemaka assist. O ya enye onye ọzọ si nye ya bụ goolu, ya bụ na Argentina nyere goolu. Afụbe m ndị mmadụ ahụ. O ya nye mee ka Argentina bụrụ ha nyere goolu. N'agbanyeghị ndị be anyị kwesịrị ịmụta ihe hinne Igbo ka m na-agwa. Onwe m n'ebe Argentina nọ, n'agbanyeghị na Mbappe abịago na were goolu na-abụ wee maa ya elu, mana ọ gbasakwa Messi ị naghị agba mbọ ka ọ dịrị ọha na mma. Chiri ya na-agba mbọ ka ọ dịrị ya na mma. Ndị be anyị mụrụ na-akọ hapụnụ mgbe dum onwe m chọọ maka ọdịmma ọha. Ekekere ụwa maka ọ esi buchetakwara gị ihe a.